Ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma. Good morning, good afternoon, good evening, depending on where you view me from. Aha m bụ Oriakụ Mmadụ. Kedu ka ị mere gị bụ nwa afọ Igbo? Daalụ. Eji m n'aka na ị na-esonyere anyị n'ihe onyonyo a, binyere anyị aka, jụọ ajụjụ ka anyị mụọ asụsụ Igbo, maka na asụsụ anyị bụ njirimara anyị, asụsụ anyị bụ omenala anyị. Ngwa ka anyị kwuo maka okwu na-ada ofu mana mkpọpụta ya nwere ihe dị iche iche. The words that sounds alike but have different meaning. Cry, aqua. Cry, aqua. Clothes, aqua. Clothes, aqua. Egg, aqua. Egg, aqua. Cry, aqua. Cry, aqua. Nke a ka m ji bịa gwa gị na enwere ụda elu, ụda ala na ụda nsụda. Ụda elu, ụda ala na ụda nsụda. Kedu ka anyị ga-esi wee mara ihe dị iche iche dị na nda? Ụda elu is the high pitch sound. Aqua. In this, that's cry. Aqua. That is ụda elu, ụda ala. Ụda elu, kwa, ụda ala. This is very important in learning Igbo language. Like I told you, these words are spelt alike, pronounced differently, and have different meaning. Etu esi akpọ ya dị iche iche, mana nsụpe ya bụ otu. Mpụta ya, the meaning is different, meaning nkọwapụta ya dị iche iche. Ya mere m ji sị gị na ị ga-atọ ntị n'ala ka ị nwee ike ịmụta ihe ndị kwụ. Egg, akwa. Egg, akwa. Cry, akwa. Cry, akwa. Clothes, akwa. Clothes, akwa. Egg, aqua. Egg, aqua. So this is very important in learning Igbo language. Eji m n'aka na ị mụtara ihe nkwu. Hope you learned from this video. Please kindly ask your question, comment, like, and most importantly, please subscribe to this channel. Let's learn Igbo language together. Maka na asụsụ anyị bụ njirimara anyị, asụsụ anyị bụ omenala anyị. Ka anyị mụọ asụsụ Igbo. Ọzọ, aha m bụ Oriakụ Mmadụ. Ka emesịa.